na asị gị gụọ ABD Igbo dịka a gwara ya sị nọ A B C D E F G B R G H I I J K L K L M N N Ñ O Ọ Pụ R S Sh T U O V W Y Z. Hello friends, welcome to today's program Igbo Amaka, the spoken Igbo. Not Igbo, maka ndị na-akpọ ya Igbo, is the spoken gini Igbo. Okay, welcome back today to this learning ABD Igbo. Now, ọ nwere ịma na oge ụfọdụ ime ndị mmadụ na onye ọbụla na-asị abụ m onye Igbo, ịmana ABD Igbo ahụ etogo ogologo, ọ na-afịa m ahụ, ọ na-afịa m arụ ide ya. Ọzọ bụ na nne kedu ka nke bekee ga-eji wee ka wee dị mkpụmkpụ dị mfe idete karịa nke Igbo. Mana nke bụ eziokwu bụ na ọ bụrụ na isi na ịbụ nwa afọ Igbo wee mara ede nke oyibo na ịmaghị ede nke Igbo, ọ jọgbukwara onwe ya. Mana anyị chọrọ ka anyị bịa n'ụzọ ga-adịrị anyị mfe iji mụta ka esi ede ya. Ma ọ bụrụ na ị chọrọ ime gịnị ịmụta ya, ịmara ọ na-asị na o nwere ụfọdụ ndị ị ga-achọ ime enwe ndị ọ dị mmasị na-anọ ọkụ n'obi ịma ka esi ede ABD Igbo. Ọ bụ maka ha ka anyị ji wee nọrọ ebe ụbọchị taa. Nke mbụ, gbaa mbọ depụta ABD ABCD gị dịka isi wee de ya ebe a. Ị na-anya ebe ị ga-afụ ka anyị dere ya ABCD. Anyị dekwara n'elu ya asụsụ Igbo. Anyị wee bịa dewe ABCD EFGHIJKLMNOPQRSTUVWXYZ. Now, ka ị wee dee ABD Igbo, kedu ihe mbụ ị ga-eme? Ị ga-eji aka gị hichapụ Q nọmba 1 na gịnị X. Gị nwa ga-eji aka gị mee gịnị? Hichapụ ya. Ka ị hichapụsịrị ya, one ka ọ dị kịta? Ọ dịzi 24. Ya bụ ABCD gị ewepụgo ya ịbụọ, o wee fọzie etu gịnị 4. Ya bụ ọ dịghịzi gịnị 26. Wee bido wee bịa. Ihe mbụ ị ga-eme bụ na ebe ahụ edere si ABC, ị ga-eje tinye ya gịnị H. O wee bụrụ gịnị chi. Anyị wee bịa, anyị fugo na ya enwetago ABCD F G. Now enwere gị G gị nwe ị ga-agba mbọ, ọ ga-agba ụzọ one? Ụzọ 4. G wee bịa dee the first one bụ GB. Now ide G gị bịa ebe a bụrụ GB. The second one abụrụ GH and the third one abụrụ gịnị G gịnị W. Now G ga-agba ụzọ one? 4. Gị gbe re gwe, ị ga-eme ya GB GH G gịnị W. Now the first one bụ G, nke abụọ bụrụ gịnị G gịnị B, nke abụọ GH, nke atọ wee bụrụ gịnị GW. Ọ bụrụ na ị na-anya na ABCD ka o si ga, ị fụrụ na B gacha na ihe ọzọ ga-esi ya mgbe ị ga-ede na H so ya, na ha ga-adị ka ha si eme gịnị ga line by line. O nweghị nke magara onwe ya. Abụghị ka anyị edeghị GW bifo anyị dee GH. Mba, H bụ ụzọ gaa bifo gịnị W, iji gwa gị ji anyị a wee gbaa ụzọ 4 anyị wee nweta. Ọ bụgoro na ị maghị ya agụpụta ya, mana ị maara wee mee gịnị ga-ede ya ede, ịgbanịrị anyị ga-akụkwara gị aka na ị nwara oke gị. Wee dee G na onwe ya kwụrụ naanị ya, nwee GB GH and GW. Anyị wee kpọkọzie ya n'olu gị gbe re na gịnị gbe. Biko kwụọla onwe gị aka ma ọ bụrụ na ị detere otu a, ya bụ na ime gịnị ịmara ihe anyị na-ekwu. Anyị wee bịa, anyị nwego gbeghe hi i. Anyị wee nwee nke a na-akpọ inụnwa bụ nke a na-atụpọ naanị n'elu, mana e nwere nke a na-atụpọ elu na gịnị ana. Ị ga-eme ya ụzọ abụọ. Nke mbụ ya bụ nke dọvụ dị n'ABCD gị atụpọrọ naanị ihe na-ebe n'elu. Ya bụ na nke abụọ gị ị ga-agbazi mbọ tụpọ ihe na-ebe n'elu na ala wee bụrụ gịnị anyị wee nweta efere ya kịta ka o si na-aga. Ya enwetago anyị enwetago gị gbi
rị gwi hi i ị anyị wee nwee je anyị wee bịa na ke anụnwa gbara ụzọ one ọ gbara ụzọ anene ke kpe kwe ya bụ na mgbe ị dere the first ke the second one ga-abụ gịnị kpe the third one ka wee bụrụ gịnị kwe ya bụ the first one bụ KP the second one wee bụrụ gịnị KW kpe akpụkpa ọkpụkpụ anyị wee nwee kwe kedu ebe anyị fụrụ ya akwụkwọ akwara kedu ya ebe ọ bụ na ọ ka ya bụ na ke ga-adụzi ịtọ ke kpe kwe anyị wee nwee ya bụ mgbe e gụrụ ya wee bido abụchidi efụgegbe regwihi ijekegbe kwụ lụ mụ ebe a ka anyị wee nwee nọ enu agbara ụzọ one ịnọ ni nwi nke atụpọrọ ihe n'elu enu nke akara ihe n'elu nwi wee nwee gịnị nye ya bụ anyị ga-abịa nwee ebe a anyị ga-enwe eni nri ebe anyị nwetara aṅụrị ṅụọ anyị wee nwee nwa nwere wee nwee nye anyị wee nwee ya bụ mi ni nwi nwi nyi okay eni dịka ni anyị wee nwee nri nwi nyi efuru ya ya bụ na ni agbago ụzọ one 1 2 3 gịnị 4 ya bụ ụzọ anọ dịka ji si wee gba anọ ni gbakwaziri one anọ ka e gbaa one atọ na anyị wee nwee o mana nwa nwekwa ọzọ bụ gịnị ọ gbara ụzọ abụọ mgbe ị dechara o ị ga-afụ nke atụpọrọ ihe n'okpuru ya bụ ọ anyị wee nweta ya nwee anyị gụọ ya kịta wee fụ na ọ bụ gịnị ị na anyị ga-afụ abụchidi efụgụgbụ regwi hi i ị jeke kpọ kwe lọ mọ nọ nwi nyi o ọ ifuru ya ọ nụnwa nwee ọbara ọba ọkụkọ oke anyị wee bịa nwee o nwere gịnị ọ bụ nke atụpụrụ ihe ọzọ ị ga-apụta maka ihe anyị nwere n'ebe isi bụ o anyị enweghị gịnị ọ mgbe ị bịara na o igba mbọ dezuo ya ụzọ abụọ enwee ruo na gịnị ọ anyị wee gụọ ya wee bụrụ abụchidi efụgụgbụ rị gwi hi i ị jeke kpọ kwụlụ mọ nọ nwi nyi o nke a bụ o wee nwee ọ pụ wee nwee gịnị r wee nwee ịbịa na anyị ga-ede ya ụzọ abụọ wee bụrụ gịnị sh enwee s enwee gịnị s h which is gịnị sh ebe anyị nwere ashịrị shiri shiri ịsha anyị nwekwa wee nwekwa asha wee ebe akụ ide ka anyị nwere okwu ndị a shi mgbe ị nwechara esi ọjị gị anyị ekwugo ịsha anyị wee nwee si na gịnị shi wee nwee gịnị si wee nwee u anyị wee nwezi mgbe anyị nwere ihe ọzọ anyị ga-enwezi bụ gịnị ụ maka u a ga-enwe nwanne ya bụ gịnị ụ wee nwee vi wi yi gịnị zi okwu abụọ ebe anyị wee fụ na abụ ịdị igbo anyị mere gịnị dị mfe kama na ọ bụ na ya etinyebe uche mgbe ị lere anya ebe a na ji gbara ụzọ one anọ eni gbara ụzọ one anọ anyị dị one abụọ chi s and gịnị sh abụọ nke a o dị gịnị abụọ nke a dị abụọ okwu n'one ka ị ga-agbanwe ebe a kedu okwu ndị ị ga-adị okwu ji ka ị ga-eme ọdụ ụzọ anọ eni ka ị ga-eme ọdụ ụzọ one gịnị ị ga-ebu ụzọ na nke mbụ bụ si ka ị ga-edetinye gịnị h bụ ebe a wee mee ka ọgba ụzọ one atọ ya na n ọdụ ụzọ one anọ ya na i ọdụ ụzọ abụọ ya na o ọdụ ụzọ abụọ ya na u ọdụ ụzọ abụọ ya na s ọdụ ụzọ abụọ okwu gị ihe niile ị na-ede
enwee gịnị ịgbakọ ya. Ọ bụrụ na anyị gụọ ya kịta dịka o si kwesị, ịfụ na ọ ga-adị 36. Ọ bụrụ na anyị nwa aka anyị gụọ ya ka ị wee ghọta. A B C D E F G B R H I J K L M N O Ñ O P R S Š T U O V W Y Z. Ị na-anya fụ na o zuru. Anyị gụọ ya ọnụ ole ka ọ dị? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19. Ọ bụrụ na ya kpọọ 19, anyị kpọọ 19 nke a wee bụrụ gịnị? 20 21 22 23 24 25 26 27 28 29 Ọ bụrụ na ị gụọ ị ga-ahụ na olu 36, which is 36 in gịnị? Nọmba 32. Ebe a ka anyị ga-akwụsị. Ọ bụrụ na asị gị gụọ ABD Igbo dịka a gwara ya, sị nọ A B C D E F G B R W H I J K L M N O Ñ O P R S Š T U O V W Y Z. Ebe a ka anyị ga-eme gịnị? Ka anyị ga-akwụsị. Ọ ka mma na akụzichara gị nebara anya n'ihe akụzi ka ị wee nwee ike ghọta ebe ọzọ anyị ga-abanye n'oge ọzọ anyị ga-abịa. Ndewo ka ọ dịruo oge ọzọ. Daalụ.